Ndewo ndị ọma na-ege anyị ntị. Ọ ka bụkwa n'oge nkata ebe anyị na-esikọlụ gị ọtụtụ ife niile na-eme na ala Igbo. Tata enwere okwu anyị kpụ n'ọnụ, okwu dị mma ka etinye ọnụ ka anyị nwee ike wee malụ iji wee kwalite omenala obibi ndụ na agamniru ndị Igbo. Tata anyị ji ikwu maka nsọ ana. Ife ndị na-eli ka ndị na-asọ. Obodo niile dị iche iche nwere ife fa na-asọ. Kedu ife obodo gị na-asọ? Ị ga-agwa anyị ma emesịa. Mana ọ bụrụ ọsọ nwa ga-akpanya bụ nkada bụ ọkwa sọ nwa ga-esi nya bụ ofe mụ na ezigbote nwaada Marves bụ ihe nọ tata. Na-asị gị nọ n'obi anyị, ọ bụrụ obi mụ na gị. Daalụ keke ime. Arụ dịkwa nke tata ka eke Enugu si dị gị na-arụta. Obodo unu adị asọrọ ọzọ mana ọ dịghị ofe ya dị. Kekwana ya emekwa. A sị na ekwuregwu melo ka ife ya eme mana anyị ama ife ya eme ya ka anyị tụba ndụ mmanụ. Okwu anyị kpụ n'ọnụ taa o wee bụrụ ife ndị mmadụ na-agbala ọsọ wee bụrụ ife anyị ga-ekwu. M wee sị ka m jụọ, ịma na ife ndị na-eli ka ndị na-asọ. Ndị sụrụ oyibo wee sị bịa na Rome gị mee ka Rome. Anyị na-ekwu maka nsọ ana, taboos, the do's and the don'ts n'obodo dị iche iche. M wee sị onye na-amarọ wee je mee ihe obodo na-asọ maọbụ onye ma mba ka nkwu onye ma n'obodo a na-asọ ihe a wee je mee ya, do you think the person is right? Onye ahụ asị na o nwere ihe gbasatara ya na ọ bụrụ onye obodo mana ọ makwa na obodo ahụ na-asọ nya bụ ihe wee je tinye aka wee je mee ihe ahụ obodo ahụ na-asọ. Do you think that the person is doing a right thing, or do you think na onye ahụ si na ọ dịgo covered na enwere ihe ga-eme ya? Ọ bụrụ ife kwesịrị ekwesị na mmadụ ya eje mebie ife mmadụ maka na ife ọ bụ just a clear case of ịchọ okwu na nsị gị eje n'ebe a ije ebe a, you just failed. Mana ndị be anyị na-akachi ntị onye ọbụla I'm covered na-ada ebe niile. Yes, because ha dị covered. Gịnị ka ha na-covered? Ha dị covered. You will not blame them. Mgbe ya atahụ ụta maka na n'eziokwu o nwere ife covered fa. Ya bụ onye jeze ya daba iwu. Enene n'anya efu na edobere arụ otu obodo si wee dobe arụ na edobere arụ ka adabazie iwu. So anyị normalize ga ọ bụrụgo ife anyị na-eme ọ ka isi emezi. Anyị adị emezi ka isi emebu. Eziokwu. Nke bụ eziokwu. Ịma ihe ikwu wee lụtụ aka maka nke bụ eziokwu. Ihe anyị na-ekwu tata bụ nsọ ani. Ana nsọ ani bụ ihe gbasatalụ agamniru ani Igbo. Maka na onwe ihe anyị na-asọbụ anyị ada asọzi. Ọ dịzị aka arụ akaziba anyị kịta. Maka na enwego chiofu na-agbaghalụ mmehie niile. Maka na chiofu a na-agbaghalụ mmehie niile. Nsọ ana anago na be anyị. I'm sorry. Iwe na onye ọbụla mana nke eziokwu. Mana onye kwu eziokwu anyị emekwenye ya gị. Ajụjụ ka ejụlụ m nsa n'enu. Ejụlụ m nsa anyị. Mana ihe ikwu dị eziokwu. Ịmana mgbe gboo tupu mmadụ eme ihe ọ ga-ama na nekwe mgbe ọ ga-abịa ime ihe mana ọfịa bụ ihe na-eche gị. Inwe ka isi wakpo nwaanyị ebe a bụ ihe na-eche gị. Ụmụ mgbe ga-abịa wakpo nwaanyị ebe nya bụ ihe. Ndị oyibo na-akpọ ya consequences. All consequences a ka ụka wetara consequences. Sisi wepụgodu niile n'akụkụ maka na nga ukwulu na nsọ ana bụ ife eji edozi obodo. That means na iwepụ nsọ ana onye ọbụla emebe n'ife dị ya mmanụ. Maka na mgbe ahụ o nwere ife ị ga-eme imekwa anya na bụ unu ime enye na obodo unu akpọpụta gị ma ọkpọpụta ezinụlọ unu. Unu abịa saa na ananụ na unu abịa kwa ana a na-akwa ana unu abịa kwa ana. Nke a bụ eziokwu. Imejọ n'obodo imelụ ana unu abịa kwa ana. So the process of Ikpo Ani is the process of consequence na Igbo. Ya na imeli ife dị otu a mgbe nekwa ife ị ga-eme to bridge or to fix what you have done. Now the way esi wee hazicha ụfọdụ omume ndị a melie na ọ ga-abụ ikpụcha ana ala ya pụgide gị imekwa that thing again. Amara m ịghọta. Like you mentioned, ọ na-streamline obodo na organize obodo na-enye obodo structure. In fact, anụgo m ebe ndị na-eme ife ndị politics bịa mecha wee
si ejizi na akwụkwọ ndị ụka were aṅụ iyi ma a na-etinye mmadụ n'ọchịchị asịsị wechi akwa ya back to otu esi emebu n'ala Igbo mgbe gboo ya bụ ijekwuru alụsị ndị dị n'ala Igbo ma ọ bụ ijekwuru the deities dị n'ala Igbo iwe kwuo n'ihe nụnụ ikwuo n'ihe ife ahụ ikwula iwe malụ ma ị ga-eme ma ọ na ihe ha emi nwa akwụkwọ a na-agba ya alụ ọkwa eziokwu na a na-agba ya alụ mana o mezie nenu onweghị ntaramahụhụ dị ya maka na dị ntaramahụhụ dị ma nwa iwe jee ebe ihe eje tanya bụ afụ meaning that the afụfụ adịghị ebe a mana a na-agbagharazikwa tupu anwụọ kịta ofu ihe a ka mụ na gị na-ekwu so meaning that ihe imechela onwe gị ka isi eme ịgabala onwe gị so ife ọ bụ na anyị ji nwayọọ wee na-ewepụ alụ na ba ịmago na-ewepụ ife dị ka alụ na ba anyị maka na ọnya mere ụfọdụ akụkọ ndị a na-akọgasịzi na ba anyị ji na-eme enwere nwoke ọ gwukwere ewu nwoke nọ na-egbusisi ndị obodo fa wee na-etinye n'okpuru ubie wee na-eme enwere ụdị ife anyị anụbeghị ndị mmadụ dute ụmụazị na-eto eto ụmụazị 14 13 akpọchidefa n'ime ụlọ anaghị amụ nwa welu family baby factory ejidego be anyị na-emebisi ụmụ okorobịa onye ọbụla na-achọ maka na asị na nwata kpọcha usoro ọgaranya lie nri anyị enwere ozi usoro ife niile anyị na-eme bụ ọsọ ọkụ ndị ọzọ bịaba anyị fa na-ekirite ka isi eme onye Hausa bụ m na ife a na-akpọ bike welu nwere ebe m na-eje mgbe na-amara m ife m na ya na-ekwu na-asị ya na nri galala ọnụ na be anyị a ịmago nri ife niile galasị ọnụ ọsị m na nri galala ọnụ na ebe onye Hausa na-agba ajụsị gị mmadụ kedu nke bụ na nri galala ọnụ si na ife abụ na Naịjirịa na ndị ife galasịla ọnụ sị m mba nọ na ala Igbo bụ unu ka ife galala ọnụ ọ bụrụkwa na ọ bụ okwu maka na anyị bụ ndị Igbo ka anyị na-achọ idozi be anyị ga-etekikwe some accountability na ụfọdụ nwa ife anyị na-eme nwa jaya ụmụ ife anyị na-emekwe na anyị ga na-enekwe n'onwe anyị anya a na-akpụ ya self reflection ọ na-adịkwa mma mmadụ ị na-ene onye na-anara enemi n'onwe anya ka iko ya o wee gwa m sị m nọ na be anyị ebe a ka ihe galala ọnụ ka iri nri maka na nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ibi n'ala Igbo kwukwe nke bụ eziokwu Naịjirịa jọgbukwara onwe ya mana o nwekwara extra na be anyị a sị na enwere factors na-ebute chi ya mana nke bụ eziokwu bụ na one of the key factors bụ na anyị chọrọ ịba ọgaranya ike simple mana nke a bụ eziokwu maka na ewepụ alụ ana onwezi onye a ga-asị ihe imere adịghịkwa mma enwezi onye a ga-akpọsi ya bịa n'obodo na-akpọ gị n'ife imelu anyị adọ ọnya ụmụ ga-akwụ ụgwọ ya nke a bụ eziokwu that is to imago na ọ gbagotelu enwere nke ị ga-eme awụchie gị ichete mgbe ka na-awụchi mmadụ ịnọkọta awụchie ezinụlọ asị mbọsị awụchila ezinụlọ ahụ mmadụ nkịtị ama nkele unu maọbụ nata unu ihe ama nje gote ọkụ na be unu maka a na-akpọ banishment banishment abanishie gị nke unu melụ na ndị obodo anyị adị eme etu a na anyị achọrọ ọ bụrụ ihe eji wee mara na anyị achọrọ eziokwu ifugie ọnya bụ ife anyị na-ekwu so ọ bụrụ na anyị bụ ndị Igbo ọ bụrụ na anyị ga-emago jiri nwayọọ kpụnata ifele na be anyị maka na ifele ka anyị ji nwayọọ na-etufusi ife anyị ji nwayọọ anyị jiri olu ịntanetị ifu ebe anyị jidere onwe anyị onye Anambra jide nwanne ya ọ na-akọpụ onye Imo data onye Abia ọ na-akọ onye Ebonyi ụmụ ife ndị a ajị okwu wee malụ ndị Igbo ọkwa nke anyị mụtazikwalụ nke ọfụ anyị mụtazikwalụ nke ọfụ asị na ndị onye Ebonyi bụ onye nka asị na onye nka bụ onye nka anyị na-eme onwe anyị arụsị apịrị apị ma ọ bụrụ ndị kwuru okwu ya bụ ife jọgburu onwe ya ndị a ga na-ene anya bụ ndị na-achịkwaba omenala nke ikpeazụ n'ala Igbo nke kịta n'ala Igbo na nke kịta na ndị Igbo n'onwe fa alaikekwa ma otu anyị ncha si abịakọta anọ m ka anyị na-emekọsị ife ndị Igbo mana obodo oyibo a na-eme na n'ụlọ ọ dịkwa mma mụnwa chọrọ ka a na-eme ọ ife kwesịrị na ị ga na-eme mana o nwere ife nna-achọ ịgwaba n'anya
a na-amalụ mmasị n'ụlọ wee pụọ ọnụ n'ama anyị ga-amalụ ya n'ụlọ ya bụ na ude anyị a na-ede n'ebe niile ga na-edekwe n'ụlọ ka bụ eziokwu anyị wee delie wee pụba n'ilo ya bụ na anyị ga-akwụsịgodo imebibe anyị ọ bụrụ na ọgụnwa na-etinyere anyị aka enwe n'ofe n'ala Igbo ịnọdụ na be nna gị na be nna gị na nna gị na kọmuniti nna gị ebe a mụrụ nna gị ha ebe a nọ wee nye nne gị ha nri erie nye ha ala ha ṅụọ ịnọdụ ebe a na-akpa arụ ama m na enwere kọmuniti si na-abụ enwe ndị mfụcha ma na Anambra ma na Enugu ebe ọ dị ka ndị bụ na-emelie ndị Nkanụ akpọ obodo ndị chetara melie bụ ndị obe echeta m mgbe ndị obe kpọrọ ndị befe niile kpọọ vasa ịnwa anwa megide onye ọbụla bụ onye obe iwu ahụ ga-awụchi gị enwe nke eme anọkọtala abịa otu a asị na ifu na otu anyị si wee bụrụ a community onye ọbụla nọ n'obodo a ga-eji nwanne ya wee gwọ ọgwụ ego na onye ahụ ya ha nwere ya ihe ọbụla ezinụlọ niile wee wepụta ofu onye abịa duo onye ọbụla n'iyi afọrọ m ụbọchị emeli afọ m duo onye ọbụla n'iyi ikidnapụ nwanne gị ọnwụ gị aka gị dị n'ihe ọbụla melụ nwanne gị ọnwụ gị akpata oyi na-agụ ka abụrụkwa na ịma mpụtakwa ụbọchị ahụ ọ gbasara ife ana ka a na-eme na ịma mpụta awụchie gị na ndị bụ afa nna gị osi n'enu nsị gị isi erie sọ gị mba afa nna gị esighị n'enu ịnwa ya nwe isi erie sọ gị mana ọya ka ndị be anyị na-isie enwekwala obodo ọ dịkwa kedu o nwere obodo alụ mekatalụ na before ndị Anambra ọ dị m ka ọkụzụ one of this obodo na Anambra alụ megidelu befa megide ndị okenye na ebe a wee pụta wee sị mba ngwa itinyekwa aka maka na ọnya bụ na a na-edokwa obodo na a na-akwazi obodo na na-achịkwata obodo ịgasịa London ijesia America ebe ọ bụ na ị na-eje na-achụ Igbo na-achụ ife ị na-eme onwe gị be ga-adị mma maka na ijesia ife niile achivuche ife niile ya achivu na ịmago maka na anyị bụ ndị njenje anyị na-eje njenje anyị na-eje na mba je kpata ike bute ike mana ijesie n'ife niile ị na-eje iwe nata n'ụlọ kwasara akwasa nata n'obodo tisara etisa onwezi onye nọ ebe niile enwezi omenala woziela omenenu nwe ihe anyị na-aghọta omenala woziela omenenu sense ụmụnne anyị nata onye ọbụla onye bata ọ na-ebe waw no maka irie ndị ebe isi obodo oyibo bịa ịnata ebe ịnọ ife dịka 3 months ife ga na-apụ gị n'ọnụ bụ wow maka anyị na-ayọ biko ka anyị dozie nụba anyị ya ka anyị dozie nụba anyị ya ba anyị amakakwanụ ka anyị dozie ịna-ekwu ala Igbo bụ ebe Chukwu gọziri ba anyị masara ama anyị Chineke ji aka ya wee kepụta wee sị ifụlụ ndị a aga m enye ha ma ọgụgụ isi o ma aka ọrụ nwere ife a na-eji rocha anyị Igbo maka ịma n'enu dise ndị MBA ndị ọkaikpe bịalụ nzukọ n'Enugu onye ọbụla na-eti otu akụ ọnụ onye ọbụla dị Enugu ọka unu si eme is that I didn't knew na ọka unu si eme mana ọka isi eme be anyị amaka anyị na-anabata ife niile amaka ka anyị si wee nọdụ especially otu anyị si nọdụ n'Enugu enwekwe ka isi ghara anyị na-enweghị ihe ị na-eri ị na-erigodi ma chicken na kparakata anyị na-esite ife ọbụla ị chọrọ anyị na-esite mana mmadụ mana ndị ma na hospitality ọnwa ife nwere oringo ịchọgodi 10 stars ọ dị ebe ihe ọbụla ị chọrọ anyị nwere nwesị kedu ka anyị ga-esi wee webata Nso Ani a ọzọ n'ala Igbo maka na ekwesị ka ewechiata ya azụ ndị igwe ndị niile na-achị ndị nọcha kedu ka anyị esi wee wechiata anya bụ Nso Ani wee na-hold the people accountable to ihe niile ọbụla ha mee ọ bụzi nke ọ ga-abịa ime nke ọ ga-abịa imasị gị jee n'ogugu arụsị jekwe kwuo ihe ime maka na ọhịa bụ ihe ọ ga-abụ maka ndị mmadụ na-aka atụ ya egwu ma mmekọ mmadụ na mmadụ ndị mmadụ na-aka atụ ya egwu nwesị ike ka anyị ga-esi wee wechiata ya ka anyị mama ya ga-enete ka be anyị ga-adị mma unu ga-ekwe rapụ ụka manụ na-enyere arapụ ụka mana nke bụ eziokwu anyị arapụ n'ụka maka na ụka promise iwepụ ọnya nwa bụ n'isiokwu
iwepụ nya bụ ihe ọnya bụ isiokwu maka na ekwube asị na ọ na-adị mma ibido chube mmiri n'isi ịghọtago ọ na-akpọ ya history onye ma ebe mmiri si mabịa na ama ebe mmiri ya akwụsị ịmụ ya ịghọtago nya ine n'anya n'isi enwere ife mere eji nye gị nya bụ ife ka ijide okwu gị kwụ ọtọ enwere ife mere eji nye gị maka na onye bịalube gị nwere ife ọfụ wee sị mba na ya hapụgo otu a na ya ha anata gị ihe ya chọrọ ịnata gị ya wee sị ka ya nye gị na o nwere ihe ya enye gị na iji die na iweru nke gị nye and that exchange has happened o mee anyị wee chịlụ our dignity chịlụ ugwu anyị chịlụ ife mere anyị wee kaa aka anyị were ewepụga n'akụkụ maka na akwere anyị nkwa na afụfụ ama ndezi ịma atazi afụ ịma akpụzi ana ịnidiri ọzọ ese onye ọbụla enwụọ judgment Chineke ekpee gị ikpe ịnidi ọzọ ịsa obodo ịnidi ọzọ ịsa ụmụnna gị asịsa ịnidi ọzọ ịkọwatala onye ọbụla I don't owe anybody anything so I don't owe anybody anything n'aka anyị nọ and onye nwa mere ine n'anya ịfụ maka imenshọnụlụ ndị na-achị ọchịchị n'ala Igbo that is the traditional rulers ndị igwe na ndị eze nọ n'ala Igbo Amarachi kedu ndị anyị na-emezi igwe na eze n'ala Igbo kịta Nso Ani maka na ọ bụrụ na Nso Ani dị anyị etinye ụmụ nwoke na ụmụ nwaanyị nwere ugwu nwere nsọpụrụ ndị tozulu ndị chizuru etizu anyị emefa ndị isi anyị ndị na-achị anyị ndị na-akwadobe na-akwazi ife n'ala Igbo mana again onye ma ebe mmiri nọ wee mabịa ga-enwe ike kọwata mmụọ ebe nya bụ mmiri ya kwụsị okwu iji chịkọta ihe ya ndị ọma na-ege anyị ntị unu n'anya n'oge nkata unu ga-afụ na okwu a abụrụ ihe sọsọ ofu onye maọbụ mmadụ na-abụghị ekwu maka na asị na onye okwute dị n'anya ga-ebugodo ụzọ wepụ nke dị gị n'anya tupu ije wepụ mmadụ aja nkịtị dị ya n'anya maka na okwute nke gị rapịa ọ ga-asụgbu gị unu n'anya be anyị bụzi kpata mmiri kute onwezi onye na-eme ihe na-atụ anyị egwu butekwo otu ọbụla dị anyị mma na-agwa gị nwa na-achọ ka ndị na-ege anyị ntị ndị na-esonyela anyị ụmụnne m na ụmụnna m ana m achọ ka unu tinyere anyị o nwere ife ndị bụ unu na-asọ ife ndị obodo unu na-asọ nke ilotelu nke unu na-eme tinyere anyị ya na comment section ọ bụkwanụ na ị nwere ililo ma ọ bụ ndụmọdụ ka anyị ga-esi wee wechinata ụmụ kịlịkịlị ife na-enyere anyị aka iji wee dozie obodo a etu ndị nna nna anyị fasi wee dozie mgbe ahụ ọ bụrụ na anyị na-anachi ya azụ mana ife a na-akpọ ugwu na nkwanye a na-amụta ya amụta ịghọtago onye ka o ji anọdụ ịghọtago biko na ụmụnne anyị tinyelụ na anyị ife unulo na kọment ka anyị tinye ya ọnụ ọzọ dịkwa dịka ịbịa bụ kọwakwalụ nwa gị ka nwatakịrị hafụ itote si I didn't nude ọkwa didn't nude ndị oyibo unu ga-aka nwanne anyị nwaanyị kụziri anyị ya bụ oyibo sị na ya she didn't nude nwatakịrị itote ajụọ si I didn't nude bikonu maka unu kụzielu ha gbazielu ha wee malụ na ihe a ka a na-asọ na ihe a ka a na-eri ọkwa na Obi Voice of the East ebe anyị na-ewetala unu obibi ndụ ndị Igbo ọka bụkwa Amarachi ka na nwaada Nneọma ka emesịanụ ka ọ dịnụ